bịa na ihe a ka ị ma na ọ na-erekọdụ ka ọ dị ka o rekọdụwago o rekọdụwago ọ kaụntụwago ehihie ọma nọ ụmụ ọdịnala Igbo aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu Oraifite mana echi kpọrọ ya n'isi kpọọ ya Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Abụ m onye isi mgbasa ozi ọdịnala Igbo, onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple rụkwa my mission is actually to help people live a better life. Ya dara anyị n'ala ọdịnala ya pụoro anyị ome ka ụwa were anya ha wee fụ ise